masimo malumu Onya masai malumu Onya mumade play Onya masimo malumu Wejua yamu driver yamu iyabalodoso Cha-cha Onya masimo malumu Onya mumade play Onya masimo malumu Onya masimo malumu Wejua yamu iyabalodoso Cha-cha Yaya iyabalodoso Imani yose mekino Inanu mwanya moneba Iyo koko Imanagasi na chazi ajada Imanagasi na chazi ajada Imanagasi na chazi ajada Ya ichaba kisige Makokota ne rugade Mane na ya muluchike ruwa Aga ya Wada na ya muluchike ruwa Wada na ya muluchike ruwa Mane na ya muluchike ruwa I got a ticket. Hush. Was it the Laguna? Butano Yabu, putting Manabuka, the river. Where to be very so Casina Fanabona, so much. There you can have so much. Or you might have a broken go for you. Baby, now you come, want to know what's up. Yes! Onye Jawana, Onye Jawana, Onye Jawana, I said, Onye Jawana, Onye Jawana, Onye Jawana, Imagado de aquele Assim o de Javana, o de Javana de o dogo da Massi, o dogo I can't see the people. Please, yeah, why won't you put the I said, I think you get your as a luggage of one, as a luggage of Sugar me up on your tonic enemy. On your tonic enemy. On your tonic enemy. What you done, your mother? Go get in your car. What you done, your mother? Go get in your car. On your tonic enemy. So you want to believe.
maka onye malụ na ihe amalụ Chukwu ọzọ kwe nke n'ihe ọzọ nyumeke n'ihe ọzọ kwe nke n'ihe biko onwe ndị chego n'ikpu nwa ọgaranya biko ọ bụ na onye emego misteki je n'ikpu nwa ọgaranya ego ole ka ọ ga-akwụ 50 million onwego ndị chego n'ikpu nwa ọgaranya oredi ọ bụrụ na onye ahụ mere misteki je n'ikpu nwa ọgaranya ego ole 50 million Flavor si na onye jebe n'ikpu nwa ọgaranya ọkpụrụ gịnị efi ije n'ikpu nwa ọgaranya anya mkpụrụ efi gwazie ya ego efi mana ọ na-agbazikwa ụlọ ahụ akanti dị n'ikpu nwa ọgaranya prison ya dị n'ikpu nwa ọgaranya nwawe ọjọọ bụ dị n'ikpu nwa ọgaranya akanti dị n'ikpu nwa ọgaranya prison ya dị n'ikpu nwa ọgaranya Budebe n'ugwu nso ọmalịcha onye ọma dịrị mma Budebe n'ugwu nso onye ọma dịrị mma Asabodo ejego echigbo bose kere Budebe n'ugwu nso onye ọma dịrị mma Asabodo ejego onye ọma dịrị mma echigbo bose kere onye ọma dịrị mma Budebe n'ugwu nso onye ọma dịrị mma Onye ọcha bịa kele, onye ọcha gị bịa kele, onye ọcha bịa kele, onye ọma n'ihe adịrị. Mmadụ ebe n'ugwu nso, onye ọga adịrị, ọmalịcha. Anyị nwere special request. He's a commander. Even the Nelly can be answer. Even the Nelly can be. Ubudano Bosi, Anina Sonaka. Ibu to work and Papa Bureke. Yaki the Lily. Eke na wanya buno no bosi. Eke na wanya buno no bosi. Eke wanya bataba kale. Daba kwa yitu. Ifu neke ma boso.
ọmara akwụkwọ edesa rizọt ọgbara ije ọya ọsị maka na ọmara masị edesa rizọt ọgbara erudedo Odogu namasi, odogu namasi, akune ive namasi, odejigu, baranu dalu, mama yese, odejigu kebudeso, odejigu kebudeso, odejigu kebudeso, odejigu kebudeso. Chama-se.
kene anu no we kene Isaac I can do this. Ebuka oye, ebuka oye, ebuka oye. Oyo bosu bara dike, etibo bosu ekene yi, wana nkebe. Mayo. Somebody's dying. Ozo oye. Ayacha Oyo bosu paradanu Barani motoscope Barano dalolu Ayacha nekenemi Imalu barano motoscope onyoma Barano nyoma na mutele Barano motoscope darine Onyoma na kenemi Neno matina waluji China waliji Onyoma barano daluoi Onyoma baro China waliji waneke Barabu Owaze Umeze na basete owaze Gina lolo owaze Wakune givadi amokwazo Aja wewe Yes. Commander Alab International Market Kobunike. I am not over. You say when we come, we don't show. So what about it? What can he do? He's a commander. Yes. Nemo commander. Alab International Market in Kobunike. Commander need him. Yes, I need. Ejibobo sonyo manekele commander. He's a commander. He's a commander. He's
He's a commander. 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 Even the men of God, Ogomogo Mebunamono. What in a malutina? Ambassador, ambassador. Ogomebunamo. Ogomebunamo. Ogomamamo. Kamo who's If it's on your time and the white in the Canada. That's how you need it. Also, great also, great also, I'm not going to pretty well. Awesome. Also, great candy on your man. Now, look at the niggas on your money, darling. Also, great candy on your man. Now, look at the niggas on your money. Awesome. I'll go here, book, and I get back, get back. Also, great candy and Alu. Kenelu mogwe fichina waloji. Anya mame yonidi ma. Sebejo. Akababu namu. Asimo akababu namu. Ifeti mesi aga. Akababu namu. Sweet yummy, sugar. They can't no mama. Every time mama met you, mama see that's and then was it mama met you. Then was it mama met you. We can't use that teacher, mama. Mama, mama, Imagado, Kazi. Imagado Kazi, Ogomebu namu, Asimo Ogomebu namu, Gabo yebinu wadu, Obonye mbenu na nyabonye njo. Commander na kenelumi commander, Ise commander, Wakwe kenyonyomo. Was up the new man, I see Mongo Yabu on your Mongo Yabu. What the man is a Chelian, Obido Baba. What a man is a Chelian, which Baba said, no man can. What's a malu? What's a malu? What's a malu? What's up? What's up? What's up? What's up, man? Eventually, Obido Baba, what's it? Makana Moka did receive my child. On your bottle, what can we leave Virginia? What's up, man? Eventually, what's up? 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 What a what a money virtually. What a money virtually. Ogoyebu banai. Ogoyebu banai. Imagoduni. Imagibia keneli. What a money virtually. What a kwazania. What a kwazania. What's that for?
Bring it down. We are outside tonight. I see every ladies and gentlemen in the taking care. Onwhere. ND Chairman and Onwhere. I see Baron. I see a base, a booth. Or the man in the main seat. IG, boy, Nekedono. Amama simili, ajanjo simili yo. Amama simili, ajanjo simili yo. Ajanjo simili, amama simili yo. Amama simili, ajanjo simili yo. Barani motoscope. Get it. I said, I got 100,000. When I salute up, will be see. Ebubum great, when I salute up, will be see. Ebubunamobu. Last week, you be a leper. Ebum great. Manolu, last week, salute up, will be see. Okay. I see not give Lizzie in our club, but on the motoscope. Only 100,000 about. Hey, you because whenever I hear this guy in hello, or whenever give Lizzie, I don't want you all hello, boy, ama. Ma, bagama, well, hello, I need Lizzie. We are still with Boyo Boy in the building. Boyo Boy, Kaneba. Tata, I need more stripper moke and the stripper wine. Oga Jeguna Club. I got a club guitar. I got a club. Abu notice last day guitar. I got a club. I get Jegu Boyo Boy with me. Makanoye sabalo or choban mili. Alo yabagi, a choban mili. Ina wango, a choban mili. Commander, international market. We see you. I got a club.
anyị ga-aba klọb biko ọ bụrụ na ị ka bụ virgin biko abata na klọb we don't need virgin ihe achọ ndị mego something ihe anyị chọọ bụ ụdị mmadụ dịka Omeze na nwunye ya ine na Omeze na nwunye ya ị ga-eche na vaka dị 18 years mana obi amụrụ ime fa maka dị young n'ogodu fọma ị ga-eche na fa amụbeghị nwa for the first time abatata nwere mmadụ anyị na-ekere Omeze na nwanne ya I see you need money nwata ibi ya na-ezi agụ onye ji gụrụ ka ewu na-eso ọgaranya dịba agbogbo onye ukwu na Dubai odogwu na ama